Igbo ekene m unu. Mmadụ asụkwana na nwadịara ama bịakwa ọzọ. Onwe ihe nzika nkwụ. Onwe ihe nzika nkwụ ọsịsọ. Ihe a m na-ekwu wee bụrụ ihe dị oke mkpa. Ihe m hụgoro n'ala Igbo. O wee na-agba mgharị. Ihe a wee bụrụ gịnị? Okwu a bụ maka unu bụ ndị Igbo. Ndị a na-abụ ọ dị ha ka ha enwego obere ego kịta. Eje chi echichi ịghọtago na-azụ oke afa. Ọgadagide. O ji nke eme nka. O ji ego eme nka. O ji moto eme ọgọ. O mere ọra. Onye mba obodo ya ji eme ọnụ. Mana ọ bịaza na mmemme, o nwere ike ọ bụrụ ebe a na-echi ya bụ echichi. Ewesi anyị agọọ ọfọ ọjị. Anyị agọọ ọjị, wụọ ọjị. O wee bido na you know what I'm trying to say. What you're trying to say? How? Obi agbawa. Ọ bụghị ịchịpụta ede bụ ịkọ ya. Ị na-achịpụtakwa ede mara ka esi akọ ya. Ọ bụrụ ibute ndị nke a, bute ndị nke a, bute ndị nke a. Abịaza na oriri. Irigideze ọdụrụ nke aka a ga-asị gị tinye ya n'ime gị. A sị na ọ bụ ụkwa dị mma ka eji ata nke rere ere. Ya bụ na nke rere abịa na wee karịa nke dị mma. Mgbe na-ajụ biko ọ bụrụ naanị izu ụka afa. Ọ bụrụ na ị họrọ ụka afa, jemie. Ya wepụta wuri ohere mee ọtụtụ nchọpụta gbasara Igbo. Ọ bụgoduru naanị ịma ka esi akọ ji. Ka ghara na-emegbu anyị. Maka ọ na-abụ mgbe na mmemme ebe mmadụ na-azụ ụka afọ eme ka na-etu ya oyiri akwa oyiri ya pụta ka ọzọ. Ewekpọcha gị ọzọ sị ya ịga ọjị. Ebido na this is called ya bụ na ịnụ n'ube na ọjị anaghị anụ asụsụ ọzọ agba asụsụ Igbo. Ọjị Igbo bụ asụsụ Igbo ka ọ na-anụ. Gbanwee ndụ gị. Gbanwee.